arọ mụ na di m ka fụlụ enyi nwaanyị n'anya bifo m wee nụbịa ya. Di m a na-agwa unu maka ya abatala m mụ na ya na-abọ bido ịghọtago nka na-abụ ịmagolu ọgbanwee mana m adụgo ime nwa ebube afọ ime ebusie m onye ọbụla nwa nwaanyị nwoke a wee bido ọpụzi amị abatala ịgbagolu ịfụ nwoke na-akwụgharị na ị ga-ama abalị ka o ji abatazi mgbe ụfọdụ onye afụ uri ọnụ na-akwụ ya mgbe ụfọdụ ịgbagolu ihe niile gosili dat na obidozie ọ na-enetezi ya anya obidozie ọ na-enyezi ya ego na mgbe ya batara na ya gwakwala ya sị ya ka ya chọọ ife ya ga-alụ ọsị ya mba na ọ bụrụ na ọ mụsịa nwa denu na o nwere ike imezi gịnị ịchọ ife ọ ga-alụ ya wee kwelu ọsị m nne nwoke a ebidokwa inye ego okwu ime n'elu okwu ime na ana okwu ya wee jụọ ya na ya na-abụ wee fịachaba ka ya malụ na ọ na-akwụghalị so anọgidezi enyi ya nwoke ịgbagolu onye ya na ya na-abụ na-akwụ ya na-eje ebesala akwa na-asị ya na ya ma ọkwa ife na-emezi die na di ada enyezi ya atenshọn na di ada akiazi ọ da enyezi ya ego mana datide na ya na enyi ya nwaanyị nọ ka a kọsịala ya chọọ na enyi ya nwaanyị wee sị achelu ka ya dupie enyi ya nwaanyị wee dupuwie wee gwa ya wee sị ya na enyi ya nwaanyị anya na ya na-abọ gbasara ya di ya na enyi ya nwaanyị ex anya na ya na-abọ gbasara na ex ya bịa n'ọfịs wee sekpulu ana wee yọbịa biko na-ebe wee yọgide biko yọsi anya o wee gbaghalị ya gbaghalụsizi anya ya na ya na-abọ kwụbakwa ya na enyi ya nwaanyị kwụbakwa osi m ka ọ gwara ya ife na ya marọ ka ife nke dị adụnya sị ya ọsị ya na ọchọ ifo ha nya bịa na agbasara ọlụ na pikel nọ na-echi oduri ya jawale enyi ya nwaanyị anya na ya selu okwu na ya mara ma iwuo na ya na ya selu okwu mere o ji wee bịa n'ụbịa so wee natanya wee gwabịa sị ya na ihe ọ na-eme adọrọ mma na ya nọ na ya na enyi ya nwaanyị na-eme si ọkụbakwa ya ife si ya kedu onye gwara ya sị ọ na-agba asịrị sị ọ na-akwụgharị si ya mfe atọ ọchọ ọnya na anụ ụmụ nwaanyị jụrụ ebe niile na-enwere many fish na ocean nkenwa ọ sị m nne ọkwa na ya ka ebulu ife abụọ bụ na o kpọrọzi obubu ya wee wepụ okwu kọt si na ya chọrọzi ya wee kpebe ịmaga onu ka a na-ekpe ọsị ya chọọ ị na-anya na baba na ọkwa ifụrụ nwa ya nwaanyị na o nwere ebe a na-edu ya eje nyazọ nya ndị mmadụ si anya hapụrụ ya nwa nya wee hapụrụ ya nwa wee nababe nna ya so ya na nwa wee bili unu ama ifebe na omesoro dị 3 months 6 months ojenu enyi nwaanyị afọ ojenu ọnya ọ sị m mana nke a bụrụ nsogbu pịa dị ụmụanụ dị ime wee bido wee megbuwe nwa ya nwaanyị oziri egbogo oziri egbedo ozie nye n'etiti ozie nye n'elu ozie nye n'ala ọ sị m nne ya na-afụkwa nwa ya anya ama na a na-emewe mana enwere evidence ya mara ife a ga-eme ihe a na-ewu tie so wee luo one day ya wee fụ one of the neighbor wee jụbụ ya wee sị akeko si hapụrụ ndị a nwa ha welu nwa na-agba oru ya jee kpọrọ nwa ya wee sị ya na enwere ike ịkpọnwụ dị nwa maka na kọt ekwugo na ọnya nwa ga-akpọnwụ olesi m ya nwere evidence ya wee yọba dị woman wee sị ya biko na onwe ka ọ ga-esi wee nwetalie evidence ịghọta kịta ka wee kpọrọ nwa ya na dis woman ga-egbukwenu nwa ya maka na asị nna kpọrọ nne efegolu nwa nọ ifefa na-eme dị ụmụanụ wee kwelu wee lụọ one day o wee nọrụ na kichin wee na-egbu nwa ya nwaanyị dị nebo wee gata wee welu fon ya wee vidio ihe ọ na-eme the girl wee sendịala ya wee welu wee pụọ kọt wee sị na nne na nwaanyị ọ nụtalụ na-emegbu nwa ya sịkpa ịnya nwa ya ọsị bụ nne na o nwere ụdị ọgụ di ya etinyere ka a ghara idu nwa mana dute evidence afọ ịghọta kịta wee napụ ya nwa wee dunye ọsị m nne na ife dị edudebe afta bụ ka ọ mara onye setelu the video ka ọ mara onye setelu the video ọ na-ekwugheri ịgbago onu ya wee protect enyi ya nwaanyị ya wee protect that woman setelu the video maka na ya fọrọ etu di esi eme ya wee dulu nwa ya wee nataba maka na ya anụgo di ọzọ dulu nwa ya na be die ọsị m nne mana mgbe ya dutelu nkwana ya chọburu idie na be die na mami ya si anya hapụrụ ya ka a na ya na-abọ bili so ọkwanye anya wee ka hapụgoduru ya mami ya n'ụlọ ọ sị m nne na o mesịrị 2 months di ya wee were mma wee tii na akpa wee bịa be nne ya wee sị nne ya anya dunye ya nwa na nne ya mụrụ di na o tiele mma na akpa ka ọ gafelu papi wee sị ya na o nwere ebe ọ na-eje ya si bie pụọ ọ sị m nne this man atụkwala papi ya ọgụ mami ya wee tibe mkpu ụmụ okolobịa wee gbataba ịghọtago ụmụ okolobịa wee tizie n'aka wee kụbịa ife maka mami ya tibelu m onye oshi nwere ife mami ya deti wee sachizi anya wee fụ mma na akpa ọsị m nne nya wee gwa mami anya kpọọ ndị eke bifo nya wee lute mami ya wee kpọọ ndị eke wee kpụlụ ya wee kpọchie
Ọ sị m nne na kịta na fa na-achọ iwepụ okwu kọt ịghọta kịta ka a tụọ anya nga maka na ife a bụ attempted maka mma afọ enwetara na akpa ya. So ndị be die ndị nubulie mbụ wee bịa na-agị ya sị a biko nye ewepụ n'okwu kọt nye ewepụ n'okwu kọt. Ọ sị m nne na ike gwụlịa o na ike gwụlịa na ya mụrụ na this man kpọrọ ya sị na ụdị na kịta ka a ghọtara na this man afụgburu rie n'anya sef nọ maka na ya na-enyi nwaanyị asịrị okwu ka o ji wee bịa n'ọbịa ya ya na ọlụ nnọọ onwe ya this guy wee bịa wee saa anyị isi wee n'ọbịa. Oh, ike gwụrụ ike gwụrụ. Chai, ụfọdụ ndị mmadụ amụrụ m mana ka m gesi alụ this story is obvious na ọ lọvụrụ gị o maybe you don't out of iwe ka o ji wee nụba gị ịmagolo ka o wee mesie enyi nwaanyị ike enyi nwaanyị wee bịa wee yọọ biko iwe chibezie this woman ka ichigbuo onye na o mekwanụghị gịnị na o kwelugu di na o kwelugu di. Chai, iwe dute nwaanyị ọzọ wee na-emegbu nwa gị gba nkịta na-achọ ka akụgbuo nwa gị maka na gịnị the girl si na mgbe ọbụla ya mere ife ọ sị ya nọọ nnie na ekwensu nọọ nna nọọ ibie ntụ ma ọ ga na-akwụ ya iyi ọ na-akwa mama ya iyi ụna afụ na asị akpọlụ nne felụ nwa. Amụrụ m ife nwaanyị a melụ amụrụ m ife o mere mana amụrụkwu m ife m ga-agwa gị maka na ife abụọ nna nwa gị ọkwa ịghọtago regardless na ọ na-emegbu nwa afọ mfate bọọlụ dị na ngadago ịgbalụ ka isi efil si etu afọ wee mee ya ndọ nwa gị ka a na-ekwu maka ya andọ ndụ nna gị na ndụ ndị be unu ka a na-ekwu maka ya. Who knows ihe o ji mma wee bịa ime who knows. Ọ na-ewepụ iwe ọkụ Chineke nna mekwalụ m ebere. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.